Ọmọdéjà sáàtì jọba. Jọba. Jọba dé. Jọba dédé. Biko, aka nọ this side. Atọ. Gịnị ka ị na-eme ihe a? Shake your body, shake your body, shake your body, shake your body. Let's go, one, two. I said for your body, so that like this. Now you be like saying, if you want to kiosk, please. Oh, yeah, yeah, yeah. I said the one here, yeah. Ụzọ Chineke, ụzọ ọma. Ogene, hey. Go to English. All this small, small. Kaida, kaida. Ụzọ bịa, ịbịakwa. Ah, egwu ọbụla, ị mara, ọ bụ ajọ egwu. Egwu ọbụla, egwu ọbụla karịa mma. Ee, oṣù náà, ee, we dey run am. Watch am, watch am, watch am, watch am, see. Na, ọ gịnị? Achịkwa ndị ahụ. O nwere nkịta. O nyere nkịta ọ lọta. Ọba tie mmadụ. Ọ gịnị? Welcome back to Boss Empire Media. Hit subscribe for more stunning cultural journeys. Felt the pressure of the outside. Come to me. Let me help you fly. Let me guide you to find the light. Let me guide you to find the light. 'Cause there ain't no way. Feel like taking over. 'Cause there ain't no way. No way. Felt the pressure Na-etinye eyelashes. Ọmọ. Agara mma aṅụ m na-adawa ụkpọtụ. Rosa akpakwara ike. Ndị a ka eji ego ahụ Madam Teresa na-ehụ Chukwuchiaka nna Chinyeaka. Chukwuchiaka ọnọkwa here? Chinyeaka, welcome. Anyị fụgbu mgbe ndị a ndị ọ ga-agbachiri ike. Biko, ha ga-anọ this side. Ọ bụrụ na ị bụ ndị ọgọ, bịa this side. Then ọ bụrụ na ị bụ ndị okpokpo isi, ebe a ka ị ga-anọ. Biko, ka ebe ya organize ka e nwee ike nọrọ ọfụma. Nke a bụ ndị a bịara befe ụmụnna ezutekwara ya because mmanụ karịrị bụụlụ. Then shake gwa rice, groundnut oil dị them with mmanụ, so na-eme ọfụma. Ihe mmanụ ka a eme ihe Mama Gold very side. Thank you. Biko, anyị fụrụ the special man, Eze Erisi Akụ, ọka gbachiri ike, Alhaji Obi Tex Obiọma, importer exporter, odi problem ọgọ building material. Nwa ya anya anaghị ere sọsọ mmadụ ka anya anaghị ere mmadụ na-esi, mana onwe ya anya anaghị ere. Ọga nọ nso, ọga manager bịara ịgba nkwụ nwaanyị ebe a na-agba ehi. So ndị awụrụ ha bịara ka biko ụlọ ebula aga onwe mmiri mmiri nọ na mmadụ ebe emi ụlọ ṅụọ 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 ụlọ asụkwụ ka ṅụọ mmiri taa ahụ. Thank you. So, ladies and gentlemen, anyị ka nọ here. DJ I Davis, anyị chọrọ achọrọ ka ị gaa n'ọba egwu a nọ nkịtị agwa onye nwere ya. Ike Ogbuefi Obiọma, importer exporter. Mere m ihe mgbe m ka nọ ndụ, ọ mgbe m nwụziri iwe ahịa pụọ m kwụkeri egwu a ka ọ kwụwere isi o nwee ike ọtọ m na phone later. Na phone. Men on top, one of our fellow men on top. Yes. Shake your body, shake your body, shake your body. Let's go, one, two. I step forward, that was so, that like this. That will be nice, so you know that that will be us, please. Afọ na-egwara ka ihe eme ụzọ Chineke, ụzọ ọma. All this small, small taking in a walk. Kaida, kaida. Ụzọ bịa, ebekwa. Ah, egwu ọbụla, ị mara, ọ bụ ajọ egwu. Egwu ọbụla, egwu ọbụla karịa mma. Watch out, watch out, watch out, watch out, see. Watch ya, watch ya. Watch ya now. Watch ya. Igwe. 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 I saw the one winner now. Let's go. Mam ka izoro si bụla akara. Even I know it's 10 naira. Oh, it's She will have 5 naira. You can every no take. A na-ekwu okwu iri ego, a na-abụ ego ifugodi ka ị nwere gị ga-agbọ nke mmadụ na-abọzi ka ị ga na-atụtụ hapụ na aka oru ahụ. Ọ na-akpọ manager na enwere ife ọdụ nkenke emere small but mighty na abatara ọga ndị ọga, the boss of all bosses, Alhaji Obi Tess oge ozugbo ụzọ agbelo na ụzọ pepere ihe ìdájú kìí ẹ ṣùgbọ́n tó lè pé kí ni ìkòrò kóòtù ọ ìkòní ẹ. Thank you. Then, obere okpu, obere okpu okpu. Mgbe wetere okpu ikpu. Let's go, please. Ndị ọgọ bata gbanwe. Let's go. Ọgọ, welcome now. Sure. Thank you. Thank you. DJ, break it down. Break it down. Then, I want to move back. Now, let's go. Let's go. Let's go. Thank you. Ugochi, kpọrọ ụlọ na-abụ ịmara abịa ike ụlọ kaja duru ụlọ onwe na ebe a ga kwadobe maka ndị ụmụ kirikiri ike abịa n'ụlọ ka ama ka isi anya. Steady, yeah? Yeah, like this. Not like this. Ibu. Nne, not like set nine. No, no, no. Winner will go with the 5,000 naira right here, right now. Onye gbara first, nne enye ya 5K. The guy nye m 5,000 from that pocket. Nye m 5,000 naira n'akpa ahụ. Onye ọbụla gbara first ma competition ọbụla nsị ka eme, you go with the 5,000 naira were ya gore pant. Ego ahụ ego pant gị bịa this way. Ndị nke a bịa like this. Bịa like this na. Una go happy na enyi ya nwanyị nọ na agadi. Ogoro go happy. Face ya nọ ndị nke a, face ya nọ ndị nke a. Then face ya nọ ndị nke ibe, ya na ibe. Ogene, come, face ya nọ ndị ụwa nke. First, unu ekwuo, ọgbọkwa mma akpọ result. Then ebutere ha ọjị ka ha mee efe ọjị. Maka phone anyị ji n'ọkụ, weta nke gị. Give me that your phone. You go use and dance? Okay. Onye gbara first, m na-enye ya 5K, then omitie my boss, o wetekwuo 5, ọ bụrụ 10. Omitikwuo nwata ego, o weta 5, 15. O nwere ndị m ga-asị gị mitie na-enye gị ego, chọtụgodo n'ụzọ ka a kpọọ result ọfụma. Onye m akpa, asị m bute, asị m bịa bụrụ akpa, o shibirila. Ka anyị mara big nyash and small nyash nke na-arụ. A sị na nnukwu ike bụ nnukwu ike, but alcohol is small as the world. AJ, let's go. Ọmọkwa here is the for here. Let's go. Let's be serious here. Let's go. Break it down, break it down. Let out. Four. You do it serious. If you like, you serious. Try it everywhere. Come, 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 come. Go this way. We are not serious. What should be the line? Where is it now? We now go to 15,000. Show me what you got. Ogini. Well, let's go now. Let's go there. Bring it down. Let's go. Well, let's work it out. 120. Chai. Na, ị ka gị na-afanta ọhụrụ ista. Ị ka gị na-afanta ọhụrụ, ị na-afanta ọhụrụ. But what are you giving now? Chairman, people, welcome students. Welcome, sir. Okay. What about? Ọ̀gá anaghị eso ịgba fes na bịa were think Odozi fine. Nne Edosha, Edosha pụọ, Edosha. Let's go there, ka ama the winner now. Oh my God. Ogene. Bịa. Nọrọ. Nọrọ. Na ụlọ ọka. Pụọ. Ọlọ. Ee. Ndị agha nke anyị wepụ ahụ biko. Onye nke. Na ndị nke a pụọ. Ọlọ. Nke alọ. Ha niile ọkalọ. Ngwa. Ndị ọchị ka akụgharịa. Chị ka akụgharịa. Gbogbo ọchịchị. Ebutego ọjị ụmụnna anyị na-eche unu ka ihe na-eme ka efe na-eme. onyi everywhere. Then the only one not your shop today say that na the building. Na ya bịa nwoke a na-akpọ manager si na ọ na-achọ ọ na-aga ịlụ nwaanyị taa. Na ọ bịa ọ ya join billionaire ibi ya. Akala eme akwa akala Ọfisi. Ọlọ nnọọ ndị ahụ ndị osisi ụlọ ya ndị ọga ndị ọga ebillionaires ndị men nwere ife men nwere ife gbakọọ ma cigarette, gbakọọ ma ụtaba, anwụrụ a ga-akpa akpọ, make sure na 501 anyị zuru ezu, stout nwee nke furu efu, ee, Amstel anyị zuru ezu. Ndị nke a bụ ndị gbafọrọ agbafọ ọma, ndị nke a gbapụtara agbapụta, ndị nke a wee extra ka anyị ji wee chi ụlọ lọchiela ike na anyị kwadoro akwado wee bịa. Then from ndị nke a karịrị akarị esi ebe a bụ egoro one carton ka m jide because ya off court nke so na men agwa eziokwu anyị esi na ndị off court a dash ya one carton. Tata Bista DJ Davis Ngwọkụ sista ati ose ebe a gaba ebe ọzọ occasion kakwa nkụ onye ọja nọ here ijere ijere ọja ọja nwere ọgwụ gwa ntị a na-ekwu a na-eme spiritual ọja. Na ụbọchị mụ na ndị amụrụla akpa ugo eze nna ịma ịma ahụ onye akpa ugo anyị bịara dị nwere ọja wụsasị every year. Ọsọsọrọ adịrị ọja ọgwụ ego njilata village mee na m batara na village eritara m n'isi onye ego capital oil Caesar money Alhaji obere nwere ebe agụ mbụ, a billionaire born in 2006, make a billion in 2007. Nwanne ị nwere ego nwa nwoke kere die small boy with big money, boy man nọ ọjị ọjị ọjị. Evra bus stop. Evra, welcome. Ọja ọja na-egbu. Eji fesa gọọmenti agba aka na aka ekpe ama Chineke aka na jẹ ẹjẹ ni ọkùn jẹ mmiri ọkùn jẹ nkwu ọkùn jẹ mmiri fẹ yẹ ọkùn jẹ nkwu Chineke mma wele neke wele alole wele ahụ ya nga na akwụ yọ ọmụ wee yọ ọmụ anyị owó mú dára ẹgbẹ àwọn ẹbí tó yọ ọmọ Chineke na ẹsẹ wọlé yẹ na ẹsẹ wọlé inú ọsẹ wọlé ẹsẹ ọsẹ wọlé ẹyìn tó lò. Thank you, Chief. Ọ̀nà akụ, ọ̀nà akụ. Anyị nọ n'ekpere ekpere, ọ kpego ekpere ọjị, biko ndị ọgọ. Onye ya support ekpere, ọnwa ekere together. Thank you. Thank you. Biko, Oga, the boss, as you support ekpere by ndị ọgọ. Thank you. Anyị nwụ ndị achịchị ekpere soro ibi wee ree ụkwụ anyị ji bịa ka anyị ji ala ụlọ ndị anyị bịara bụ uru anyị chikwala ụta atalawa ihe ọnwa na elu isi n'aha Jizọs. Thank you. All the boss. Nwoke ike. Ọ sị ekpere soro ibi ale. Nseta m mgbe m hụrụ. Ndị be anyị sọjị sọrọ ibe ya rie nụ. Amen. Amen. Let me go for ọjị right now. Ekpego ekpere ọjị, biko ọ bụrụ na ọjị dị na tebụl ga-esi wa dị ọjị ataba dị ọjị. Special announcement. Special announcement for ndị nọ na Chila. Ndị anọ na Chila na-eke mmanya. Na-eme na isi adịghị abụ ego mgbe a ga-abụba ego. Si kee mmanya kee right round. Si mi sie mmanya na carton. Si mi sie mmanya ka everybody. Ndị nwaanyị na-agba ndị eke mmanya right round. Pịpa anya mmanya mmanya gwọ ndị ọzọ. Mmanya gwụ ịba anọta mmanya. Ihe anyị chọrọ ebe a 400 cartons of beer. Na nnọchi ya. 400 cartons of beer. Onye m butere, anyị butere yesterday here. But the mmadụ too much. Anyị achọrọ emesi asị na nwere mmanya na ndị m na-egbute ikpo. A supply ya obiọma because obiọma na-awata m ikpo. Ọ na company ụka mma na-eri ikpo ya ji anyị na na-ekarịkwara egwu. Then, si bụ pedro mmanya ka people. Then, ndị na-eke nri adaptive na-eshi nri na because anyị chọrọ ịra akwa. Ịma tupu ele akwa onye ṅụọ something before weta something. Ọ bụrụ na ị ṅụrụ something rie something na obi ọma ngwa gị binie ọtọ ebe ị nọ. Si make sure na everybody dị okay, please. Anyị ama nkwụ ya ọzọ. Ọ bụrụ na nkwụ ya ọzọ na-echeji ndị nọ dị kpọrọ ndị ọzọ tinye. Because ọchịchị Tinubu ya aghọtasị ya. Thank you. Ladies and gentlemen, anyị kere ndị ọchịchị bute akwa. Biko, because n'ọba akwụ 2 minutes, ha ṅụọ three bottle. Ka isi enwe ike na-agbagote. Ma ọ na-akwụgo obere oge elu na-aba n'ime. Onye ije kwa ekwe something. Yes, ọ ma a na-egbu na ejekọ. Iwu anyị, ọ bụrụ na anyị ṅụjụọ mmanya, Kwafere ihe oriri ka ịkpa, efere nshi ka ịkpa. Ihe oriri ọwa gị ya. Nwoke kara aka agbakara ụlọ adị agwụ agwụ nwetago ịkpa ndị akụ kpọkwuo na village gị. Ọ nchikwulu mmeri. Ịgba ego stapụ. Ọ nchikwulu mmeri, ọkwa ihe oriri. So anyị fụrụ men tinyere ahụ, anyị fụrụ Chima Prince bute akwa na wee bute akwa ka ha wee keme efe akwa na because Chineji. Anyị kelekwa ndị youth, ndị agụ abọsị, ndị anọ dị isi abịa onye nrachafa ife ndị nara ahịa. Ọsịsọ, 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 ọsịsọ. N'ọsọ bịa ozugbo time adịrọ ya were akwa gị ebu ụzọ were akwa before ife ọzọ. Anyị chọrọ ịre akwa nwa odogwu nọ n'ọgbọ. Agadi ọra mma ada chara acha see like this isi nọ n'akụkụ because echi ịta nwunye gị na-abịa n'iru. Thank you. Chelụnụ fụ akwa nso. Manager 2026 na ego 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 ebido with 200 ejikwa ego ice DJ na iretagbo ehe asị m ọjị na ego nke m na-adịghị. Hey! Ngwongwo na ngwongwo, onye bụ ihe a? Onye bụ ihe a? Biko nụ, who dey susu, who no no go know men onye ndị ga-ama si chọwa aha nwoke a, si chọwa aha ọga a, chọba na afịa wetara m afịa ozugbo. Ọzọ ọzọ rutere ego ndị ọzọ ji anyị nna biko onye na-akpọ nso manager ọdọgo were akwa na egwu bos ihe nyekwara anyị space o nye anyị space now gatụ n'akụkụ ka anyị nwee ike ka ọnụ bịa anyị ebe ahụ. Akwa ya with 2,000, please, just 20 men, 22K ebe ị na-edebe ya. Ọ bụrụ na o zuo, asị gị na o zugo na Gorizona ịgbalịkwara o, mana ụlọ abụlakwa akwa anyị afọ na 1000 o. Achị m 22K. Chineke mee, Chineke mee onye fụtalụ fụtagodu ndị iji 500 bịara ka gaa goro ebe ndị ashebi nọ ichi ile nke ka nke eso na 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 wa atakwa akwa ebe ahụ daarụ tu detalụkwa akwa ebe ahụ. Biko, anyị kelere Osile, the son of Edimo, the first son, nwoke ike o zuru ezu, odogwu adị agụ ego agụ egwukwa tinye agụ na-agụnye my own n'ego anyị bụ n'aka. The other side ọ tinye aka there na-edebe o zuru, o zuru, o zuru. Onye ka itinye 3K were ofu akwa, then injinia tinyekwu 2K akwa. Ada kara aka, ada na-etinye ego 22K, 22K ozugbo. Obi ama m ị ga-eweta jiri nwayọọ na azọ na-akwa azọ nweghị nji ego m na-eweta eme ego m ji ese anwụrụ. Daarụnụ ụmụaka, nyetụnụ space ka ndị mmadụ na-ego akwa bịa ọzọ. Thank you. Donkonyo donko iwo oke nke nwoke MC. Biko, nwunye manager nọ n'ọgbọ. Young anyị fụrụ lọlọ nwata ego lọlọ, daalụ. 22K igwe igwe ego ka a na-eme ehe 22K ada na-agwụ. Bịa ndị ogene, bịa ogene, respect ụlọ unu ebe ahụ. Anyị na-egwu egwu ebe ahụ. You go dey play for here. Anyị na-egwu egwu na 22K ka a na-ere akwa 22K. Ụlọ ajọrọ ya ajọ mgba ice water onwe ka na ice water 22K ka a na-ele akwa. Si kponyebezi ego, si kponyebezi ego, si ewetarakwa 22K. Sọsọ MC ka gara nyezi 22K. Si kponyebezie na ego nyekwuo na onye ọja 22K. Tinye ọsọ ọsọ na-ewere ọsọ ihe ọ na-eme basket. Ọ na-akwa, ọ na-akwa, ọ na-akwa tọọsọ tọọsọ. The basket going to ọsọ tonight. Ọsọ na-ewere onwe na-ntele etu ọsọ here. ₦5,000 going to ọsọ. Ihe abịa Onye tụtụ, onye tụtụ, onye tụtụ ka ebe ị nọ. Tụrụ ime ihe ya ọgbateke. Onye chukwu na ọ na-akwa, ọ na-akwa. Tinyewe, tinyewe n'ọnọ. Tinyewe, tinyewe. Ice, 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 ice water. Thank you. Kọ̀ọ̀kà akpa m, ka m ka na-eme ihe, pụzianụ ganụ kwado. Kọ̀ọ̀kà akpa, ọ na-akwa, o jebego, tụrụ ime, ọ na-alakwa, chayakpa, wụnyewe, wụnyewe, ọ wụnye, ọ wụnye, ọ wụnye, ọ wetakwa nkata unu, lekwa nkata ndị decoration nwere ụlọ kpuo. Ice water. Ee, ka anyị na-eri ego first money first. First money. First money there. Oh my God. Oh my God. Adụ ọrụ anyị chọrọ ka anyị zebe ego. Achọrọ ịgba ọwa ọcha. Happy Easter, Happy Easter. Happy Easter n'ụlọ. Onye ọdọgba. Onye ebulu. Hi. Nna, anyị na-eme ihe alụ arụ anyị shi anyị mee o. Alụ arụ oshi o riwe ego. Oshi zuo oshi zuo. Atụ anyị zụtara ego dị ya. Mana alụ arụ oshi wụ repụrụ mmadụ. Mana ọkwa onye na-akwa mmiri ga-adị ya is nothing. Thank you. Biko, anyị kene everybody, ụmụaka, ụmụaka. Ụmụaka, ụmụaka. Children, children, children. This side. Thank you. Oh, go on. Good. One of our followers, the Tamu Moshe. The life of our way, we are following. Away, the Lala Moyo Money, Oliver, Oliver, Wayne Moshe, on the Kilobi, for Caesar. I can Caesar, a boy. I am the bigger. Sister, Ibu currency, Ibu here. Tomorrow, Ibu na again, only new takers. Ndị n'aka. Anyị kelere South Malaysia. Ebolachi, South North, Ego South niile. South Malaysia, Kasi, Kasi Obi. Onye ọgbakọ nkata Ndị ọzọ na nwoke ofu ebe ka a Kasi Keriche. Taịm ụnụ na-aga kwa ọbụrụ ofu ebe ka a na-atụ egwu. Then ndị ọzọ na ọ bụrụ na ego ọzọ agwụ na tebụl a, sọsọ nke a ọ zụrụ isi ego ya rịọ n'isi unu. Ya agbaziela aka gị. Ọga na-eti ebe eti ebe ọzọ, time off. Thank you. Your face show. Your shoe shine. Your face show. The man. Onye ama abịara holiday. Ogene. The man. Ka anyị mee ihe ọzọ, ọ? Biko, anyị na-arịọ ndị a nọtefa ka ebute mmanya ọcha eji achọ di. Ka ebutela anyị mmanya ọcha anyị ji achọ di. Anyị need it right now. Anyị need the mmanya ọcha now. Then ọ bụrụ na nwunye anyị pụta ọgba ka o nwee ike buru ya dị mma ka o gosi anyị a na-akpọ manager. From the arrival of the Prince of Akwụbe, the right man, ọgaranya. Thank you. Now, I'm gonna Gbajie ihu ọsịsọ, agba ihe ezo. Ị bịara bịa ebe a. Gbajie ihu ọsịsọ ahụ ọfụma. Ọ bụ mgbe ahụ tọrọ fim. Mgbe ahụ tọrọ fim. Ọ chọrọ m ọ nọrọ nke onwe. Ọ chọfụ ọchọkwa. Onye ahụ bụ na emecha enwe ya kọwụ n'ọrụ isepụtara ya ka ka anyị mara ihe kpatara o ji awụ onye ọrụ ga ama na ahụrụ ahụrụ m igbo n'ụmụ nọ ka ma na Na compound bụ eze. Chọba. Chọba. Chọba dị. Chọba dị gị. Chọba dị. Atọ. Ọzọ. Ọzọ n'ime agwụ agwụ. Na-eme na 1,000. Ọzọ na-eswag. Ebe fearless. Ọzọ. Onye na-ese mkpụrụ gị. Ọzọ ọdị adịghị ọnụ. Nwoke. Ọzọ ya bụ Chukwu ọ dị. Vamos, ó. Vamos, Loza. Why, why? Yeah. Chief of Omako, thank you, God bless you. Biko, onye nwere gị bịara this side na cake. Na cake. For the cake. Ogene, gaa this side, please. Gaa this side, gaa yọba ayọ, anyị nwere ihe siri ike. Gaa na ebe ndị nne nwaanyị a nọ, anya ụlọ 200 olu mmanụ ojiri obere gaa nwụrụ. Donu, thank you. Now this side like cake, to the cake. Go back now, children, go back cake. Ladies and gentlemen, okay, I'm now ready for the arrival of Lobo. Lobo is here. Papa, a very good friend of Lobo, Igwe Metro. Lobo, importer, exporter. Ojima Mogo, one of Ache, Ayana Bread, the reason of anymore. Working Kalam International Superstar Video, Eagle Balls of our Obi Kingdom. Working I Ghost Empire Media. Ogene, because that is space. Daddy, we'll all talk. Thank you, Biko. Ego, I have to Sigabi. Because in your space, on your phone. Thank you. God bless you. Mba. Ghana like this. Mba, ebe ahụ. Ebe ahụ. Ebe ahụ kwesịrị nọ. Okay. Ihe aka na mma gị. N'nsogbu ya ebu ụzọ dina. Ọ dị ka like 360. Onye Igbo gbakwara iwu mma. Chete ebese ọgọdalụ. Aha. O zuru ezu. O zuru ezu. Nwoke, chalụ. Ị na-abịa na chee ka o i. O i ka ị chọrọ iweta. Nwadi, nwadi wetara i. Isi mmiri. 5K. Ozu ekwesị. Isi mmiri 5,000. Afọ ka a na-ekwu now. Ụlọ aka nyere space ndị phone na ndị vivo. Itel. Nwoke 3310 nyere chance. Isi mmiri o zuru ezu. Daalụ. Onye na-abịa etinye ụlọ. Onye na-eweta ya. 5,000 for you. Afọ Achukwu ka a na-ekwu na before ekpocha na S. Onye ka ọ na-akalụ? Anyị chọrọ ịgba keeki. Onye ka e na-etu ihe a? 5K. O zuru ezu. Hey! Osile! Enwe BOS ka a purchase some of 1 billion. Ka anyị nwee ike were ala S wa keeki a. Nwanne m nwoke na-eyi otu ya. Nwanne m nwoke a na-eyi otu ya. Ladies and gentlemen, Lobo, Lobo, brother. What's the way I bought you 15K? Are you familiar with the S? Oh, you 15K. Man the call, man the boss, Oga no so. All hands for now. I shut you down. Bekue, Peluso. Oga ya, iye loba. Olu, olu ala. Ego dị n'osisi. Ego na building materials. Men are making money in village. Men are making money, making billions. Dangote. Nwoke. Men are small currency. No nation. I for The life of the engineer. This side. Akpama adị ejuju eju. Zibo ego here. No, no. Baba. Ego akarịkwa. Lọ́nà ẹ̀bí àbíkọ́. Wụnyewe wụnyewe. Wụnyewe ego wụnyewe. Obitas. That's a building material. We never the money. How much is money? Ego dị na building material. Akpama adị eju eju. Akpa osisi gọvanọ adị eju eju. Ọ gịnịkwa? Onye na-akọkwa n'ọgwụ a? Biko nye m tụtụrụ pin ma. Ife Davis, wetara m ọgwụ ụlọ ọkpa ahụ. Na oteke ya emekwa n'ọzọ. Thank you. Biko, anyị kelere ọgọ. Ọgọ, ọ ya alụ the first daughter. Mgbọmgbọ nwa, odogwu ịkara aka. Then, Ekele dịrị Chukwu nna na Igwe, thank you. Ladies and gentlemen, odogwu a na ọga agwụgwọ keeki a. Ị na-ewere jipụta ya ewere abụrụ nwere ụmụazị ego eriri ego igwe. Ndị na-enye chenji gaa n'akụkụ. Ndị na-enye chenji gaa nọ n'akụkụ. Biko nụ. O. Then, ọ gaghị ebule ejikwa keeki ahụ. Then wosiri ga-amụ ụmụ n'elu meeting now. Nọ nso. The first time fụrụ ya mgbamgbọ nwoke ọkụ niile. Mgbadike gị gbara dị mkpa. A very short man with a big mgbadike. Ọdago na meeting. Ụzọ ọma akpụ ịma ka ume adụ gị owu. Check kwa your weight and your waist before this girl were ya gbaji ego ukwu. Ọ bụrụ na unu chọrọ ịmụ 5 wee ewedobere ya 5. Ike adịghị ụzọ ọma. Then no so ga oche osisi bute osisi n'ilu supply cha esi a na-eme ụmụ 5. Ka anyị dobere ya na 4, 2 boys, 2 girls. 2 1 ofu nwoke. 3 3 na chekwa anyị na-achị o tiribu adọchineke ọcha ọjọọ onye ha anwụ ọkwa anwụ ya na Chineke kepụkwara ihe ọnọ n'ụwa 150 years. Mgbe anyị were na 5 4 4 6 na nso 7 ole kwanụ ole 2 2 na nso si wa ihe dị ike adịghị o ji apịa ọkụ 3 na na akọla aka ọ ọla aka kọla aka ngwa bịa nọ kpọrọ nwunye gị bịa kpọrọ ya bịa. Ladies and gentlemen, chịpụta nwatakịrị a si bịa gata machine a nyata ya ebe a nyata machine a here chi nyata machine a here na-eti ekwe too much ekwuo na enwekwa problem. Thank you. Maka anyị si ya before ụlọ akpọ ya egwu n'ụlọ. Anyị fụrụ adị igbo na-achị eze mmụọ ma tụlee akechi ọfọ adịsọ ụmụ ka ị na-akpọ na nke ikpeazụ a. Igwe eze obi isi e. Gọọmenti anyị gụ. Chalụnụ chalụnụ Dangote chalụ please biko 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 biko. Thank you. Ndị club club for that club for that please. My boss, hallelujah. Okay. Watch. Anonymous Songs. Thank you. Open up, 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 open up. Ya bụzie, ebule, butuo. Hai, hai. Nna, nna chi anyị. Ndị DJ nwere biko nụ. Ndị DJ nwere biko nụ. DJ, let's go there, sweet mother. Let's go for sweet mother right now. Mommy, mommy, bịa now. It's your turn. It's your turn, my sweet mother. Special number. Kọ́nú egwu a before I gaa n'ebule. Elobo. Igwe Metro. Igwe Metro ties. How much is the money? Sweet money kind of madam. Ọ bụ elu na ọmọ. Na so. Iko iko ibe, iko ibe. Mba just go can hit the dry aside there. Nnukwu ọ na-agba n'iro. Ka anyị ji kwuo echi. Generator ekpotụrụ gị ọkụ. Make you look like Sure. We call our sweet mother, you know. I can only know so far. We salute everybody. That's it, you know. I have to follow you will metro here. You will not Kingdom. You will metro Enugu. You will metro Geneva. You will metro Nambago Kingdom. Canadian coach. My chair. I can I just stand here. Ugo nwa ọgba m. Ọ dị chọrọ ịgba ọsọ. Onye isi ekele anyị gị o. Ekele ndị ụlọ ego. Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. DJ Davis. I feel like I know, ịgba. Now we try so much, it's not easy. Biko ijele daalụ. Jele anyị kara aka ọ dị gị n'ọnụ. Biko ụmụ agbọghọbịa ga-abịa gift right. Ụmụ agbọghọ ga-abịa gift right now, please. Ụmụ agbọghọ ga-abịa right now. Ime presentation. Biko ọ dị important. Rụọ mmadụ aka ọ ga-ike na na-asị na anya mụtara mụta ibe ya. Ekpere m wee wụrụ na ọ ga-adịrị anyị na mma, dịrị nwoke mma, dịrị nwaanyị na mma. Ladies and gentlemen, I can any decoration. Ka ụmụ agbọghọ Eji m obi m niile wee na-asị na Chukwu ya gozi ya. Biko ụlọ ya abịa now. Because At least amagoro na m ebe esi ebe eje ebe ọzọ, we are going. Zụpụta mmadụ lab. We are going in any moment from now. Mana ịzụcha nwatakịrị ma ụlọ elu ọlụ nwaanyị. Anyị kelere Mmadụ nwere ime. Mmiri eji aṅụ mkpụrụ ọgwụ gbasiri ike. Iguchi mmadụ ụzọ. Ofe eke nwa, nwa na-alụ ọnya, onye ọcha. Eji akpata ego. A poverty guy, poverty man, how much is money? A poverty civilian. Nwoke gbasiri ike, kelere m ọzọ. Ndị eji mara obodo, na-eme gbasiri ike, happy Easter everybody. Then, ọ bụrụ na ị nwere your name, ana m amara afa gị, ife dọrọ gị weta ego, nye m your name. Ekele gị, afọ your hand up, ị wetara money. Ọ na-akpa m adịghị ezu oji, no? O nwee experience. Mmiri eji aṅụ mkpụrụ ọgwụ. Ọma nrizi ihe oriri aka. Ọ ga kịta na ọ Ọ na-efe na-eme ọsọ, nke na-eju oyi, nye ọdụ ha. A na-ekwu nwata, Ọ na-erigbo ọla nwata mkpụrụ na-atụwa, biya na nwata bụ ụlọ ọgwụ gbasiri ike. Daalụ. Ọlọrọ Chineke ya bịa gozie. Ekpere m everybody, kelere m ọzọ. Ekpere m ekpere isi ha ga-abụ otu nwoke, otu otu nwaanyị. Ọzọ, God bless you. You are too much. Ịkara aka. Bendere. Were asị ya ụbọchị taa ka wụrụ ụbọchị ihe ọma. Were asị ya ka Chineke gozie ezinụlọ ya, gozikwa ezinụlọ ebe a anyị bịa. Ọ bụrụ ya n'ụbọchị nke taa. Na Jizọs onye nwe anyị. Amen. Ekele gị o. Afọ m mgbe ị gbara mmemme a wee sị na izu ụka eme na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma o. Wee sị na mmemme anyị bịa ga-adị ka aja ka ị chọrọ na ndụ gị. Jehova wee sị na wee mere gị ihe ịtụrụ anya. Ihe bụ ihe dị ụkọ na ndụ gị, Jehova ga-emezuru gị ya. N'aha Chukwu oke obiọma eze anyị. Amen. Ekele gị o. O nwere afọ a na-etu gị etu? Amụ Omeka nne ya. Omeka nne ya. Igwe ụbọchị ekele gị o. The whole Bozem Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụla bụ mmanya ndị bụ nkwụ elu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma o. Ekele gị o. Ịnọkịta onye atọ ọnụ kparịta n'ihe anyị kwuru megodo otu a nne. Ụmụazị a makwara mma. Ọ Gen Z, Enike. Ụmụazị a ga-azara aza. Ee, autonomous community mma. Sita milk mma. Ndị a prezident ya agbagodo nkịtị ka mee ntabido ịma ịjọ mmadụ. Sure. Ndị asị sita milk. Silk and milk. Ogini. Break it down. Thank you. God bless you. Amen. Biko, ụzọ kere efa. Ọ dịrịzi, ihe a bụ ndị otu gị. Biko na ụmụ agbọghọbịa agụ akọsịrị ala ụlọ m. Eji m ohere a wee na-asị unu thank you. Daalụ rinne. Ọ unu dịgasị ya. Onye nke unu na-eru unu n'aha Jizọs. Thank you. Thank you. Ọ sụrụ the original Igbo of ndị agụ agbọsị. Ladies and gentlemen, my name is MC Governor Okwuora. Okwuora Enugu State, Okwuora Oji River, Okwuora Nache, Okwuora na Bell Kingdom, Okwuora na Okwurobe. Ka anyị kelegodi ọgarigwe mechụrụ. Ama bịa kelee gị o. Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. Welitekwa onu o. Ọ ga-adị gị na mma, welite onu. Aha m bụ Luza Mmanụ. Ọ ga-adị gị na mma o. Afọ m na-agụ mma Lonso nke bịara ọgọ na ezinụlọ ebe a tata. Afụrụ m mbụ unu gba wee sị na unu zuru ka eme na-asị unu ka unu ji na ọ ga-adị unu na mma n'aha Jizọs. Amen. Biko gbana ọha na eze ka obi dị gị tata na unu bịara mmemme a n'ụwa. Obi dịkwa m mma o, Chineke mere m ihe m chọrọ. Chineke nyere nwa m nwoke nwaanyị. Nwa nwaanyị bụ ihe ọma wee kwuo ozi. Anyị bịakwara na ndị ọgọ anyị rie ṅụọ mee ihe nne n'udo. Onwe nsogbu ka anyị ji ọṅụ na-anakwaba anyị. Ekele m unu o. A sị na ọ ga-adị unu na mma o. Afụrụ m ka ihe mmemme si wee gaa, ihe niile gara ọfụma. Ama na ha ndị ọgọ metere unu. Ha gbanyere. Ha gbanyere ike ha. Ndị ihe nwere ịgwa ọha na eze na ndị ikwu n'ibe wụchọ unu wee bịa ebe a. Ihe ma agwa ha wu Chineke kwụghachi mmaji kwuru mmaji. Nwunye m bịara ka na-eji udo a na onwe ihe mmemerụ ahụ. Chineke gozie ha nne n'otu n'otu. Amen. Kedu ihe na-arịọ Jehova ka o mee n'isi nwaanyị nwoke na ezinụlọ ọfụ a na-akwado? Arịọ Chineke ka o merie iwu. Onye nta nwaanyị bụ anya n'ihu. Ya ma arịọ Chineke ka o merie iwu ka oge na-adịghị anya ka nwa nwoke gbanwee onwe ya. Ekele gị o. Kedu afọ a na-etu gị etu? Ose ntụ okwu. Ọmụkpọ ose ndụ nta mma ata ha maka ahụ ka ma ịgụ bụ ọzọ ekele gị o. The Hope Empire Media na-ekele gị were asị na ọbụla bụ mma anyị bụ nkwụ elu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma o. Anyị fụrụ mbọ niile unu na-agba gbagharị ma before this event sef afụ nke o si adị wee sị na unu tụbara enyi nchọpọ sị na ihe dị ha dị unu wee mee mmemme ma chafụ ihe ihe ajara aja wee na-asị na ga-akwụghachi unu ebe ọ bụla unu si wee wepụta ihe unu ji wee mee mmemme a mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ekele gị o. Ọ ga-adị gị. Chineke gozikwa gị ka ọ bịara. Okay, ha sị gị unu eje alatala ụlọ ka anụ azụ. Okay, now, ebe fụta na. Agụla bụ mmọnwụ. Ọ gaghị na South. Anyị bụ onye ewu. Ịgbalịgwo, awụle bụ mmanya ewu nkwụ elu. Ịghọtago? Ga-gatara m bọtụla Platon jụrụ oyi. Na ngwa. Ekere abụọ. Egwu bụ ekele sebe. Why? Ekele sebe n'abalị. Ọrụ wụ ọrụ anyị. Ọrụ wụ ọrụ anyị. Ịghọtago? Chibuike. Ndị yọ, ndị yọ. Why? You're the first wife of this house. Come on. Nwunye ọga m. Nwunye ọga. Welcome back to Boss Empire Media. Hit subscribe for more stunning cultural journeys.